Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo na nwunye ya bụ Nonye nụkọtara ha na ezinụlọ ha, ma ndị enyi ma ndị rechere eze echiche, ka a bịa kele Chineke nna maka afọ ọma ya na ha gbara ogo afọ 30 ha ji wee lụọ di na nwunye. Ụka inye Chineke ekele ka e nwetara ozi na onye nọ n'isi ya bụ aja maasị ụka inye Chineke ekele a bụ Peter Cardinal Okpeleke, ebe a chụkọbara ya na ụlọ obibi gọvanọ anyị dị n'Isuọfịa. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana wetara anyị akụkọ a. Nke na-egosi ịhụnanya m n'ebe na ikwudosi ike m n'ebe ị nọ, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka na-egosi ịfụnanya m na ikwudosi ike m n'ebe ị nọ, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. N'okwu ya, Gọvanọ Soludo kelere Chukwu maka inye ha ndụ iji wee gbaa afọ 30 ha nụrụ dịka di na nwunye. O kwuru na ya bụ ncheta bụ nke ha na-eme bụ nnọọ nke ha na-eme otu ugboro n'afọ ọbụla iji wee kere Chineke maka ịdị mma ya niile. N'okwuchukwu ya, Bishọp nke Ekwulọbịa Catholic Diocese, Peter Cardinal Okpaleke, kwuru maka ndị nwụrụnụ n'ihi na ha na-eso Chineke, ma kpọọ oku ka ndị otu Kraịst kaba ahụ na-eso ụkpụrụ Kraịst tọgbọrọ ma na-ebi ka ya. O kwuru okwu gbasara mkpa ọ dị ndị mmadụ ị na-enwe ezi ebumnobi bụ nke Chineke na-enegara anya nke ukwuu, ma gwa aka na-achị steeti a okwu. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu, osote aka na-achị steeti a, Dr. Onyekachukwu Ibezim, kpere ekpere ka Chineke gaa n'iru gọzie ya bụ alụmdi na nwunye, ebe ọ dụrụ ndị nụgasịrị di na nwunye ọhụrụ ndụmọdụ ka ha ṅomie Gọvanọ Soludo na nwunye ya. Nwunye aka na-achị steeti a, Oriakụ Nonye Soludo, gwara ndị lụrụ di na nwunye ọhụụ okwu ka ha kaba ahụ were ịhụnanya nakwa nghọta na-aga ya bụ njem, ma ọ bụrụ na ha chọọ ka alụmdi na nwunye ha tọọ atọ. Onye chịburu steeti a na mbụ, Willie Obianọ, na nwunye ya, onye ji ọkwa National Chairman nke All Progressives Grand Alliance, Ọzọmkpu Victor Oye, onye na-anọchite anya Dunukọfịa, Njikọka na Anaọcha n'ụlọ omebe iwu ala Naijiria, Honorable Dozie Nwankwọ, osote okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a, Dr. Pascal Agbodike, ndị otu State Executive Council na ndị ọzọ bụ ndị bịara ya bụ aja mass, bụ ebe Gọvanọ Soludo na nwunye ya nọ kwerịkọta onwe ha nkwa ma nyekọrịtakwa onwe ha ihe mgbanaka. Site n'Isuọfịa, Ejike Abana maka akụkọ ụwa ABS.